Ee, anyị ka nọ na ahịa ndị Igbanke ka anyị mara ahịa Eke, ehe, nke ndị Igbanke, ka anyị mara ihe, maka na o nwere ihe ndị m na-ahụ ebe a. Ah, ọ dị ka aṅara. Biko, ke ihe nwe ya? Ikale. Ike ale. Ike ale. Nwa geri gị. Eji eri gị. Wee gbee tofe. Eji ete ofe. Ee. Ehe, okay. Ọkwale. Ntị nke a na-ata ya arọ? Ee, unele nwata. Ee. Ok, ngwa, nke a kwanụ, nke a ka ihe bụ nke a? Orioma wee gị tofe akpa ofe ofe ose. Ofe ose, ọ na-afọ ose ihe ose na? Ee, orioma orioma wee gị tofe. Ee. Ofe nsala. Ofe sara. Ok, tata, ee, anọ m na ndị Igbanke na-eri ji. Kedu otu esi eme ya ebe a? This one. Ah? Ee, kedu otu esi eme ya ebe a, iri ji ndị Igbanke? Gigi. Yeah. Big market. Egwu kwele mee wee gị wee shi ni with ụgba. Eh, Ụgba? Eh, with ụgba. Ya egwu festival ya ka ile mee. Ok, ngwa, na aha gị bụ gịnị? Ah? Gịnị bụ efe gị? Efa. Efe gị? I no understand. Efe nke gị? Mewa Meo Clara Nyagbe. Ok, Clara Inyagbe. Ok, ngwanụ, ihe awụ n'ahịa Eke Idumudi na Igbanke ebe a ka anyị bịara ka anyị mkpakọrịta na ụmụnne anyị, mara otu ha si eri ji. Jisi n'ike, sowenu m na Nnamen TV, sowenu m na ihe nke anyị na-eme ka aka Chineke wee pụta onwe ihe ị na-ekwu. Na ihe m na-ekwu na dịka anyị si wee na-agbakọta ozi ọma i-unify ụmụnne anyị, mụ na fugonu the effort anyị na-eme gị, nke bụ eziokwu na dịka anyị si wetu anya omenala ọdịnala ịdị ebe a dịrị na ngafe mmiri, o nwere ihe dị onwe iche. Ihe dị iche. N'ofu ka ha bụ. Ofu ndị. Nwanne m. Alright, follow. Chukwu nye n'ụmụ Igbo ego, Olisa nye n'ụmụ Igbo ego, akwasị na anyị fụrụ ego n'anya, nna nye n'anya ego ka eliwe webe aṅụrị o.